ọkụnụma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị Odinana bụ eziokwu Odinana bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye dịghị anya front and back ndị ọcha eli anya front and back faja sị kala aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okporo ụka bịakwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala ama nwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu uruchi ọma nọ abịakwara m n'oge awa nke eziokwu oge anyị ji agba eziokwu niile ọtọ nwa eziokwu agba ọmụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite dị na Anambra steeti ọmụ na-anọ n'isi oche n'oge awa nke eziokwu abụkwazị m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite na Anambra steeti bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu na tata bụ nkwọ asị m na nkwọ taa ya kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ asị m na akịkaka ya nwa anyị na jiji ya ma anyị asị m na ya nwụchi na ya efuchu asị m osi fere anyị na-atụ ufere gbapụ ya ọnụ asị m na anyị ga-adị ndụ ka nka ka isi aka anyị ahụ asịrị m na ndụ ga ndụ na ndụ ebighị ebi bụ nwa tocha otokwuru onye amụtara ọmụta ibie onye amụtara ọmụta ibie onye amụtara ọmụta ibie na onye abụ ndụ ebighị ebi ịghọtara ihe m kwuru mba ka akwụkwọ ya ọzọ ka ịghọta ihe m kwuru asị m na isi ihe bụ ndụ ebighị ebi bụ onye amụtara ọmụta ibie onye amụtara
ọmụta ibie onye amụtara ọmụta ibie onye abụ na ndị ama ebidata ebi ọgọ ndị nke ụwa ọma ebi ebi sorry. So anyị abịagoro gị awa nke isiokwu anyị n'ụbọchị taa, how to set up an ọdịnala altar. Agwara gị na to set up an ọdịnala altar dị ụzọ na-abụ. Yes. Ọ bụrụ na ị nọ na ngwurube nna, ị bụrụ onye ọdịnala Igbo, ị ga-esetu altar. Ị bụkwa onye nọ na mba, ị ga-esetu altar. Mana anyị na-abịa na ya na nkụzi anyị kịta, ọ ihe bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru ya bụ nkụzi anyị ji bịa n'ụbọchị taa bụ ọkwa dị mkpa bụ aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ga-ebido n'Ọktoba 6 last year for 14 days, meaning na Ọktoba 19th ka anyị ga-achịkọta ya n'isi njedebe. Achụcha aja n'ụtụtụ wee mechie ya bụ aja, n'oge ehihie abịazie gbuo ebulu a ga-esi wee mekwazi sadaka, ndị mmadụ erikwazi ma nwụọ. Aja anyị na-achụ kwa ụbọchị bido na 6 wee ruo 19 n'isi ndị niile sonyere na ya bụ aja, ya na n'isi ndị niile bụ friends of the temple. Ekwuona m ihe na-akwalify anyị mmadụ ịbụ friends of the temple. Fọma na-abụrụ friend of the temple, onye a ga-abụ onye anyị lụgoro ọrụ mmụọ dị iche iche. Onye ahụ ewee request ya ka etinye afọ ya na friends of the temple. Then maka ndị ọzọ na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa ịchọ isonye na aja, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request, then make donation token to the account number iji support ya bụ aja a na-achụ. Ndị na-esonye bụ na anya bụ aja amadugo akaụntụ a na-esend na token ya na phone number a ga-esend ya bụ 3 prayer request. Mana maka gị nwa bụ onye ọfụ, send the message na WhatsApp 0805 7837672 0805 7837672. Mwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Eji m aka ma respond to my messages. Jiri aka m na-aza call. Jiri aka m ịchọkwa video call, ime video call. Ọ bụrụ na nọmba ọbụla mmadụ ọbụla nyere gị dị iche na nọmba m kpọrọ, nwanne ọ bụrụ my number. Nọmba m kpọrọ n'ọnụ bụ the best. Ghọtara ya? So nwa na nọmba ọbụla mmadụ nyere gị ma ọmụ nọmba, ọ bụrụ oge m mere edit, adị m emekarizie now. Idene nọmba ọ dị iche na nọmba m kpọrọ n'ọnụ kịta, nwanne ịma na ọ bụrụ nọmba m. Ị ghọtara ya? Ọrụ mmanya na-arụ distance abụrụ ebara ya. Ka bụ ofu. Nke bụ abụ na every Wednesday anyị na-arụ ọrụ every day n'Ugochi tubelu na temple. Sorry. But Wednesdays na-abụ ụbọchị anyị ji arụ ọrụ mmụọ ikwubi okwu. Ọ dị na administration. Anyị kwuru na o nwere ụfọdụ mkpa ndị mmadụ nwere, ihe nidiri ụka ekwupụtere ha okwu. O nwere ndị bụ n'ọnọdụ ha adịrọ mma, ha enwerọkwa ego ha ji alụ ọrụ, mana ha chọrọ ka a bịa n'Ugochi tubelu na temple ka nkwubi okwu n'isi ha. Ụbọchị ahụ ịbịa inwe ozi anyị fụ n'isi ga ezie gị ozi. Ọ ngwazi ọrụ mmụọ ị nwere ike ịlụ, anyị nwere ike ịgwa gị ritual ị nwere ike ime n'onwe gị ime. Ọ bụrụ nke a ga-enye gị mmiri ma ọ bụ kwubie okwu n'ihe nsọ ndị ọzọ ị ga-eyuzu maka ọdịmma gị, eme nke ọ site n'ozi anyị nwetara n'isi every Wednesday. Then on Sundays anyị na-enwe counseling wụkwazi free. Mana ụbọchị ọbụla ị ga-abịa n'ụbọchị ndị a, you must chat me on phone ka m dị sure na ya abịa, because achọrọ nka crowd dị more than ndị nwere ike ịfụ. I normally like to pay attention to people. Kama gaa. Then n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa n'oge awa nwere onwe bụ gawa isiokwu bụ
Gịnị bụ altar? Anyị kwuru na anyị ga-akụziri ụnụ isiokwu anyị n'ụbọchị taata bụ the importance of setting an ọdịnala altar, especially ndị nọ na anị mmadụ. Guys, ndị nọ abroad. Ị nọ abroad, whether ị nọ Abuja, ị nọ Lagos, ị nọ Ugwu Hausa, ihe niile abroad, ma ị nọ mba ofesi abroad, maka ị nọ be nna gị. Abịa na ọdịnala altar, mgbe gburugburu ndị Igbo na-ese dibi ọdịnala altar mgbe gburugburu. Gịnị bụ altar? Ka m bidogoro na the importance of setting up altar. Achọrọ m ka vidio achọ ogologo, anyị na-like ka anyị na-emesi short videos go where this for sharing. Ọdịnala bụ altar, the importance of altar bụ na ị kwesịrị inwe altar na-ekwuru gị. Ọ ndị abatara na inwe altar. Ọ bụgoro na mmadụ nọ na si na any altar ọbụla agbọrọ ya ka ọ bụ na agbọrọ anything wee na-ebu agha imegide adịmma gị, ka o nwee altar na-ekwuru gị in your favor na-aba akị gị up. Ị ghọtara ya? Nke ọzọ chọrọ ịkọwa bụ na mgbe gboo a na-enwe ihe a na-akpọ okwu ana ngwu ma ọ bụ okwuchi. Ihe niile a bụ altar. Ị ghọtara ya? Then mana Ugochi tubelu ọdịnala temple, anyị nwere altar, mana altar anyị nwere ụbụzi na ọ bụ in a bigger and larger form. Ọja ka o ji bụ temple, maka na altar abụrụzi sụsọ altar for my personal ngwu. Ọ bụzi altar, bigger altar, like a shelter for immediate ndị mmadụ all over the world. So it has a lot of entities of powers in the altar for the purpose of reaching out to larger congregation, larger people. You got that? So Maki here, it contains more of entities of powers, more than the temple. Can we get solve one problem the matter? See them body teacher. You know that? So more than the teacher, the temple. So I call the bigger altar. But however, the temple is an altar. Then, so I go going to give temple Odinana. Nke gị nwa bụ onye ọdịnala nwere ike inwe n'onwe gị, whether you dibia or not. Anyị enwe okwu a, okwu a na ịdọrọ na ngwurube nne gị, okwu a na ngwu nwezie okwu chi gị, ebe ịdọwara chi gị ma ọ bụ ndị ichie ma ihe niile ha okwu. Now, mana ihe chọrọ ka nkọwa taata bụ etu esi ewube okwu, altar, okwu chi. Altar bụ n'ọnụ oyibo, ọkwa ịghọtara. Now, okwu mmụọ ga-abụ altar n'ọnụ Igbo. E nwere okwu mmụọ obodo, ọ bụrụ ya ka nchara ikwuta. E nwere okwu mmụọ obodo nke a gbọrọ shrine. Mana okwu nchọrọ ikwu maka ya bụ taa bụ okwu gị nwa nwere ike iwubere onwe gị, especially ndị nọ mba dị anya, dịrị abroad. As long as nọ be nna gị, na kọwalụ gị na ihe niile anya nwe okwu bụ ichi iwube ya nwe okwu ma agwa gị ihe niile. Ma gee ntị nke ọma, maka agwago m gị na 70% of your spiritual work you can do it yourself. It's only 30% ka onye nchụaja nwere ike imere gị, maka na ihi na ịbụrụ onye nchụaja. Ghọtara ya? Ndị Igbo tụrụ elu si na ochie dibịa chụọ aja ọ dịka o were megide nye ndị mmụọ n'aka, maka ihie 30% reserved exclusively for priests and dibia etc. However, onye ọdịnala ị na-spend the ego because na most of you, even 10% of your spiritual work you can do. All mmadụ na-emere ha ncha, therefore you have to pay. You ghọtara ya? Mana ka nkọwalụ gị dịka nkọwalụ gị, mma ala ike ịkọwalụ gị, maka na my mission bụ ka imirikite ndị mmadụ ghọta ọdịnala, jiri aka ha na-practice on their own. You ghọtara ya? Ọ masịrị m onye ọbụla bịa lụba ọrụ ọdịnala. Ọrụ ọdịnala abụrụ iwere ya abụrụ ibia, mana practice in their own field. So you get me a table or stool of your choice. Then 4 corners of your room will ever face east. Can you get me ever face east? If that also to ever will see a chaniche go east. Then by any monology, that 4 corners of your room faces that side, be east. So it was at that table of your choice. You would also want to child. All entities of powers, changing the money negative has to see an altar. Kagawa Mwe Fanyo Keke, only on this walk.
n'Imo steeti na-ewube ya ọta. Echefuna na okwu ikwuru ekwu bụ ka mmụọ na-anọ ọkwa ịma. I were ọta were tebụl anwa from ebe ọ dị bụ mbụ buru ya dọba na east na ọta ka ị na-ewube ọta gị dọba ya. I wee kpọtuo mbọ sị na tata ị na-ewube ọta ebe ọ bụla ị nọ, mgbe ọ bụla ị bịa n'ihe ọta bịa ya ayọ biko ha nụkwa olu gị. Ọ bụrụ na mgbe obugoro ore na o nwere ka isi wee jee njem, mana ebe ọ bụla ị nọ obi gị wee gbata na ya bụ ọta face east, i wee ya ayọ biko ha nụkwa olu gị dọba the table. I weta akwa white anwa gbasaa ya. Ịgbasacha akwa white a, I weta efere mbala flat plate. It could be maybe this plastic flat plate or anyone depending ebe ị nọ n'obodo oyibo ị nọ. Chọta nzu ị nọ represent the 4 cardinal points and the 4 cardinal elements. East, west, north, and south represent the elements: sun, water, air, and land. Represent the action na ụbọchị na anọ Eke, Orie, Afọ, Nkwọ. Itinye na taa ka ị na-adọt entities of powers from the east. Itinye nzu a facing the east. Iweta ọzọ na taa ka ị na-anchor the light entities of powers from the west. Itinye na west. Na taa ka ị na-adọt entities of powers from the south. Itinye na south. Taa ka ị na-adọt entities of powers. Itinye na north. Na taa ka ị na-anchor the anchorage of the light entities of powers from 4 cardinal points. Not taa ka ị na-ewu mụnụ. Na-asị ha nnọọ na this altar. Na-asị na anchorage the beings for the light region. No ha ga na-akpọtụta. Iweta edo ofu edo tinye n'etiti ya si na n'oge edoro gị afịa na ụbọchị na anọ. Ịghọtara ya? Itinye na-edewe na-efere mbara nwa. Ọ bụrụ na ị nwere aja be nna gị, ịdọba ya n'aka nne. Ọ bụrụ na ị nwere aja be nne gị, o nwere ike ọ bụrụ na small plate ka ọ dị, ịdọba n'ikwu nne gị. Mana ọ bụrụ na ị nwetawuru ya because dị ka n'obodo oyibo, don't worry, your altar will still be valid. Whenever you enter the village, you can take small sand from Benne and the Benna. Reason bụ ka ọ ga-abụ mgbe ọ bụla ị na-apọ libation ka ị nwee ike pụọ na dozie efere nke aja ikwu nne gị na aja be nna gị ma ọ bụ ịtụ nzu. Ịghọtara ya? So ị nwetabeghị ya, ọ ma anaghị ibido ya ọcha ya ofu. Ka ịbụa n'aka nne gị, ị ga-enwe candlestick, white candlestick. If possible, nweta white better. Na taa ka ị na-amụnye ihe, ka ị na-amụnyere ha ihe, ka ị na-amụnyere ha ihe taa, amụnye ihe n'ime ndụ gị. Ha mee ka ihe na-achawapụta na biznes ị na-eme ya n'aka ọrụ. Lighten up the candle. N'aka nne gị, ị ga-enwe a small cup or plate ebe ịkwadaraiziri nzu gị na edo gị ị na-use. Na the same aka nne gị anwa, ị ga-enwe ya nkwụ ọkụ. Ịghọtara ya? That is nkwụ ọkụ ị na-use n'aka nne gị with short dị anọ. Then n'aka ekpe gị, ị ga-enwe alligator pepper. Yes, ọsọ ọja na-eji ji fere. Alligator pepper ga-adịkwa by the side. N'aka nne gị, ebe ị na-ewere ose ọjị iji eme gịnị, iji ajụcha ahụ gị na ịchọ ịbịa ikwubi okwu n'ihu ọcha gị na ifuge. Then ị nwezi another flat plate ebe ị ga-edebe ego. Ịnweta denominational money, itinye ego. In my altar, in my altar, enwere my own. So ị nwee efere ị na-etigasị ego, make sure na ego na-adị na ya bụ efere anwa. Ego ime enu kata onwere mgbe a ga-abịa ebe a sị na onwerozi ego dị na ya. Ego ga-adị ya. Ọ bụrụ na iwe edebere only 4 notes, ma na 4 notes a n'ime mwepụ. Mana ọ bụrụ na itinye more than 4 notes dị a, enwere ike iwepụ ego na ya. Mana make sure na onwere mgbe ị bịara ebe a ka ego ghara ịdị. Because money attract money. Batara ya? Ọ bụrụ na imesịa ya etu a, then ịbịazie ịgodoro ọta gị. If ọta gị adịgo ready for ịbịa kwubi okwu na ya bụ ya ọta isetịrị. So
ọ dị ka mma kwụsị ebe a echi niile anyị banye part 2 ya part 2 ya ya banye echi iwu ịkụziziri how to make use of those things inwego na ya altar. Achọrọ ka vidio a ka ogologo ka enwee ike wee share ya na WhatsApp. Ya gazienụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu si na distance ama abụ ebara ya na-agbakwu ndị afụrụ anya na njelu nke Chukwu ka a gọzie nwoke ma gọzie nwaanyị ndị niile ihe anyị na-eme na amasị ndị na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Ya gazienụ. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a, sendere m meseji na WhatsApp 08057837672 ma ọ bụ jee na wa YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Ya gazie. Ka anyị dobiri etu a ya gaziere ụlọ ka ọ dị n'ụdị oge a echi niile bụ Fraịde.